Gentleman Mike Ejeagha bụ Nwafọ Igbo. Egwu ya ga-adịgide n'ụzọ pụrụ iche maka na egwu niile ọ kụrụ bụ egwu o ji kọrọ ndị mmadụ akụkọ ịmụta ihe n'ụzọ ego na n'ụzọ na-atọ ụtọ nke pụrụ iche nke ukwuu. Ngwa sapụzie ya ugbu a ka ị wee gee ma kirie otu eji mere ya mmemme ịgba afọ 91 nke o mere nso nso a n'obi ya dị n'obodo Enugu. Mr. Charles Ogbu ụfọdụ na-akpọ ha dị na nwunye mana achọrọ m ịkpọ ha afa iche iche. Mr. Charles Ogbu na Miss Amarachi onye Adama. Biko ka ebe ahụ nkịtị obere oge nke ebe m ntị ụlọ elekwu n'anya ebe a ihe a mmadụ na-abụ ọbara na-anụ ọkụ. Onye ebe a onye isi ndị onye agha na nwanne ya NGO otu a chịkọbara ọnụ na-abụrụ gọọmenti na-enye ha ihe ọbụla. Ọ na-agba mbọ na-abụ na ọ na-eje na nsọtụ ime obodo niile na-abụ na ụmụ nwaanyị ndị na-enwere ka ọha ha maọbụ ụmụ nwoke maọbụ ndị na-enwere ụlọ. Ị ga-agụta ụlọ ole ma ole o sigwe na nkwado ya bụ initiative wee rụpụtara ndị mmadụ. Mr. Charles Ogbu Bafia aka m ga-eyi ya igwe eji ekwu okwu ọkọnwa onwe ya ọfụma. Onye nke a na-ebe a bụ onye a na-akpọ Nwaada Amarachi Adama. Mụ na ya matara n'afọ 2015. Onye a bụ onye isi Ọja Cultural Development Initiative. Ọ na-abụ akpọ ọja ndị mmadụ eche n'ọsọsọ ọja na-apụ n'ọnụ mana ihe ọ pụtara bụ omenala na ọdịnala mere gịnị jikọrọ anyị ncha. Onye bụ onye isi ya ọ na-abụ na na-akwalite omenala na asụsụ Igbo. Aga m enye ha igwe eji ekwu okwu ka ha gbakere anyị ihe banyete ha na mmụọ ha ji wee si na ọ dị mkpa ka eme ya bụ mmemme. Abụrụkwa dị na nwunye rapụkwa ife ha yi na-arụ. Ihe dị ya bụ Gentleman Mike Ejeagha Omeka So, Mike Ejeagha, after once again. He had to get behind the people. Oh, he had to stand in the night. So I want to. India, now this Dubai. If we are going to work, that get you are, you know. We are no, one at we are no, we give you no nature, no billion issue. What's all now? Family, yeah, but to go upstairs. Who do if you put that a main meeting to go millions with failure, all in the name of failure, so I need to check you, Jai. Why don't you think that? No, we ain't gonna make any man defeating living. He told one bed, he make a hammer and uncle. Whatever I gave to him, what did you give me? Give me that bone uncle. Yeah, but jam man uncle. I had one ever say, all the robber in them, no, and I'm not pushing him. On a chapter, and who didn't keep that goes well. He spent 1 million here. So here I never in the now I chat them up. Can you change that bad? Make that culture now, need the group originally to make and them lap on them. They are going to be and I have all and who they know. It don't matter no what is the high level. Can I come on the man? You'll be given my come at the middle. What are you doing? Amba Amarachi Adama. I dance kind of Kalomon. Just as you go from us, letting that to me. Makana, open my cover can see where has ye on no duata, okay, to go. Manisio Kwani, because you will go. Bukaibito na jandi madoma nando. Maka na ndị Igbo ebidogo omenala
ija ndị mmadụ mma n'ọnwụ mmadụ nwụhana ebe niile ekwobe a na-ajụ akpara isi onye mmanya onye kedu ka a ga-eme ya mebu ihe niile ọ bụkwa na anyị ga-ebido na-enedo onwe anyị anya dịka ndị Igbo ịbụ nwanne gị chọrọ enyemaka enyela ya aka ịhụkwanụ nwanne gị achọghị enyemaka mana o kwesịrị gasị ya deme esi ya deme na ọ bụrụ na anyị na-emekọrọ otu ahụ na ọ ga-adị mma karịa mgbe onye ahụ nwụrụ nke anyị mụtara ọfụ ịpụta na igwe Facebook na ihe niile wee dejide wee na-ekenekwa nnukwu mmadụ anyị nọ n'etiti ya ọnụ na-asọ mmiri na anwụ ọkọchị na mgbagere ka Igbo gbanahụrụ kịta ọsọ abụọ ka Igbo ọkwara abụọ asaa osisi ka osisi ndị ọzọ elu osisi ka ọhịa nna m gwara m na ide na Igbo gbara ka ụwa gbazuo mmanwụ na-agwa mmụọ na mmadụ okwu ide mmiri na-ekpochapụ mkpọtụ ụkpụrụ na-awụsa mmadụ ụzụ mmiri na ahụ ụzụ ọkụ na-eji mmiri ya kpa ike o si na ibu igirigi na-awụsa n'ọkọchị ikere ọnụ na-aga n'obodo anyị ozi ogo ndị tụgharị ụwa niile ozi ọkụ otu ebe gazu ụwa niile osisi na-agba ndị obodo na agha nọ nso ikoro agara m ka m kelee gị na ị kwesịrị ekele nnukwu mmadụ ka ị bụ Mike Ejeaya ibe na-ekele m gị o ekele m biko a na-akụgbara aka ebe a biko nụ Amarachi biko bịa nso na ya bụ ife ọgwụbe n'ụzọ pụrụ iche o nwekwa okwu ọzọ gbara ọkpụrụkpụ ha ka chọrọ idigbo anyị maka na ọ dị mma na ha kwuru ya bụ okwu gaa n'ihu ndị be anyị nọ n'ọzọ achọrọ m iji ohere a kelee ndị Igbo niile na-eji ego ike mgbe anyị bidoro ihe a anyị planere iri obetu na Jos na apụ na but ka anyị na-eprogress ka anyị na-aga n'ihu n'ọrụ anyị ndị Igbo from all over the world na-akọntribute ihe anyị na-eme onye ike weta 2,000 onye ike weta 1,000 onye ike weta 500 onye ike weta 5,000 ife anyị mara ihe na-eme ya na-eme nchekwa ụlọ ife anyị mara ihe na-eme arụwaga ebe a ihe efuru a na-arụ ebe a arụwaga ihe a so biko eji ofere anyị ekele ndị Igbo niile all over the world ndị sọpọtara ihe anyị na-eme ụzọ dị iche iche biko daalụ n'ụzọ pụrụ iche kuchi nwere ekele ka anyị nwanyị ọma biko agbanyeghị anyị na-ekele ọ ga-adịkwa maka emetụ aka Ọga Clinton ekele m gị Ọga Clinton ekelekwa m gị ọzọ na ndị volunteers niile otu a hapụcha n'azụ ekelesịa m gị volunteer bụ ndị a na-akwụrụ ụgwọ ekele m gị ndị kameras niile a na-ebe a akwụghị ụgwọ a sị na ha ga-abịa wee hụ na ha haziri wee kọfa wee mee onye ahụ nna m chọrọ ịgba mba ka jiri nwayọọ maka na ọ bụghị ego ka a bụ ha ekelesie m uri ndị Tiger Food butenyere anyị mmanya ruru 150,000 egwu ego ọ dị ebe a aka ha bido kewu ya ọ Tiger Drink ka ọ bụ n'Ọnịcha ka ha nọ ahụhụ m onwe ndị na-aṅụ ya onwe ndị na-aṅụ biko onye nwere otu nye nyere bụ ekele m ije anyị DJ P-Stock akwụkwọ ya ụgwọ dadị anyị na-akụla ya egwu Mike Ejeaya ụlọ ọhụrụ mkwado adịghị Claire ha tụrụ ka hụ ya na isi ebe akwụkwọ ụgwọ ma nke oyi n'ụtụtụ ma nke oyi n'ehihie akwụkwọ ya ụgwọ ọtụtụ ndị mmadụ akali ya ọ bụrụ na anyị kọba afa nwa ebe a ga-ebido ebido Mr. Silencer o mere anyị bana niile ma house nọmba ma nkewa ma nkewa na-ekpasasịla anyị ozi ma ọ bụrụ na ọ bụrụ n'ime nyere anyị aka na-akpasarịla anyị ozi nwaanyị decoration downtown decor anyị nọgidere egwu a nwaanyị ọma ịnọ ya ọmalịcha nwaanyị ya na di ya nọgidere egwu na-akụ 11 PM ebe anyị na-edozi ebe a
Radio Nigeria.